guys, it's your girl Adangaladu one. I'm back again. Thank you all. I want to appreciate you guys. I want to appreciate you. Thank you so much. Okay, today I want us to talk about words and opposites. Abịara m ka anyị kpaa maka okwu na ndahie ya. Beautiful, mma. Beautiful, mma. Ugly, njọ. Ugly, njọ. Beautiful, mma. Ugly, njọ. Remember, cheta. Remember, ncheta. Remember, ncheta. Forget, nchefu. Forget, nchefu. Nchefu, ncheta. Pass, ngafe. Pass, ngafe. Fail, ọdịda. Fail, ọdịda. Mgbe anyị nọ na obere ụlọ akwụkwọ nke a na-akpọ elementịrị, ọ ga-abachi ịkpọ resọt mgbe ahụ. Etisa akpọ ọdịda, akpọ onye dị otu a dị otu, aga m akpọ afọ anybody. Ihe ike ụmụ akwụkwọ ndị ọzọ ga-asị, ọ dara ada, onye dị otu a dị otu, ọ dara ada. So, fail, ọ dara ada, ọdịda. Accept, nabata. Accept, nabata. Reject, chupu. Reject, ju, ijupu ihe, ijupu mmadụ ihe. Long, ogologo. Long, ogologo. Short, mkpụmkpụ. Short, mkpụmkpụ. Sharp, sharp, ihe dị nkọ. This knife is sharp. Ihe mma dị nkọ. Mma bụ nkọ. Nkọ, sharp, nkọ. Blunt, ihe nyụrụ nkọ. Ịnyụ nkọ bụ blunt. Something adịghị sharp ọ dị blunt. So ihe dị sharp bụ ihe dị nkọ. Ihe dị blunt bụ ihe nyụrụ nkọ. Asị na ọ nyụrụ nkọ. Mma nyụrụ nkọ. Agụba nyụrụ nkọ. Ọ dịrọ nkọ. Ọ dịghị sharp. Ọ nyụrụ nkọ. Front, ihu. Back, azụ. Close, mechie. Open, meghe. Close, mechie. Open, meghe. Come, bịa. Go, pụọ. Come, bịa. Go, pụọ. New, ọhụrụ. New, ọhụrụ. Old, ochie. Old, ochie. Fair, ọcha. Fair, ọcha. Black, oji. Black, oji. Yes, yes, no, mba. No, mba. Lie, asị. Lie, asị. Truth, eziokwu. Truth, eziokwu. Yesterday, onya. Yesterday, onya. Today, tata. Today, ta. Moikpo ya, tata. Mother, nne, mama. Father, nna, papa. Mother, nne, mama. Father, nna, papa. Run, ọsọ. Run, ọsọ. Walk, ije. Walk, ije. Ije bụ walk. Last, azụ, ikpeazụ. Last, ikpeazụ. First, mbụzọ. First, mbụzọ. First, mbụzọ. Peace, udo. Peace, udo. War, agha. War, agha. Light, light, ọkụ. Light, ihe ọkụ. Ọkụ, ihe ọkụ. Light, ihe. Light, ihe. Dark, ishikiri. Dark, ishikiri. Ma ịkpọ ya ọchịchịrị. Light, ihe.
light ihe, darkness bụ ishikiri maọbụ kpọọ ya ọchịchịrị, ya bụ darkness. Hot, ihe dị ọkụ, ihe dị ọkụ, hot, ihe dị ọkụ. Cold, oyi, cold, oyi, oyi na-atụ m. Happy, aṅụrị, happy, aṅụrị. Sad, iwe, sadness, iwe. Happiness, aṅụrị, sadness bụ iwe. Near, ihe nso, near, nso. Near me, bịa m nso. Far, oteaka, far, oteaka. Far, ihe oteaka maọbụ ndị anya. Far, ndị anya maọbụ oteaka. Young, young, ọnụ n'ogo. Old, agadi. Young, ọnụ n'ogo. Old, agadi. Strong, ike. Strong, ike. Weak, ike ọgwụgwụ. Ike gwụ, ike gwụ. Ike ọgwụgwụ. Weak, ike ọgwụgwụ, ya bụ weak. Okay. Easy, nwayọ, nwayọ. Easy, nwayọ. Hand, easy, nwayọ. Okay. Full, ojuju. Full, ojuju. Empty, empty, ọgwụgwụ. Full, ojuju. Something that is full bụ ihe juru eju, ihe a juru eju. Empty, ọgwụgwụ, ihe gwụrụ agwụ, ihe adịghịzi ya n'ime. Ọgwụgwụ bụ empty. Good, mma. Good, mma. Bad, ọjọọ. Bad, ọjọọ. High, elu. High, elu. Elu ugwu. High, elu ugwu. Low, ndịda. Low, ndịda. Ndịda ala. High, elu ugwu. Low, ndịda ala. Early, ụzọ ụtụtụ. Ụzọ. Early, ụzọ maọbụ n'oge. N'oge. Late, ọ bịaghị n'oge, o meghị n'oge. Fast, ọsịsọ, ngwa ngwa. Slow, nwayọ. Ndị ọma njibiri nke onye chinyazie, ọ bụkwa ka ọ ha m n'ọnụ n'ụbọchị taa. Biko, please follow, share, like, comment and subscribe. I beg you. If you have any question, ask. Bye.